Okay, n'ụbọchị nke taata anyị abịakwa ọzọ wetara ife omume ka a na-akpọ inu Igbo, mmanụ eji eri okwu. Ndị Igbo makwa n'ife wee kpọọ ya mmanụ eji eri okwu, maka na echeghịgo m ife bụ mmanụ eji eri okwu, mmanụ eji eri okwu. Ka anyị rapụgodi ya jee n'inu nke anyị nwe taata. Inu nke anyị nwegoro anyị atụ taata sị na afịa ya aga ọ dakọọlụ mbe na ewu, ofu onye otu onye enwere uru, onye nke ọzọ enwere ọghọm. Afịa ya aga ọ dakọọlụ mbe na ewu, otu onye enwere uru, onye nke ọzọ enwere ọghọm. Nke mbụ, ma tupu m na-aga n'ihu ịkọwagoro inu, biko nwanne m nwoke, nwanne m nwaanyị nke na-eso anyị, tụsaa inu, zisaa ya ma laikikwa ya, tụsaa ya, zisaa ya ka o ruo ụmụ Igbo niile ntị. Biko ayọ ka m na-ayọ, tụsaa, zisaa ma like ya. Mana ka anyị na-echekwa azụ n'inu nke anyị nwere, inu nke na-asị na afịa dakọọlụ mbe na ewu, otu onye enwere uru, onye nke ọzọ enwere ọghọm. Inu nke nwa dị mma maka nwere onye ọkpọ afa ya enwe uru, onwekwa onye ọkpọ afa ya enwe ọghọm, mana ama na ofu ya enwe uru, ofu ya enwe ọghọm. Maka ndị Igbo kwugoro na mbe ka m nwegodi ya mbe, ndị Igbo si na mbe ma ife na mbe anaghị ụka. Ka m jee n'okwu kpọọ ha okwu afa, mbe ya enwe uru, atụrụ ma ewu enwere ọghọm. Na gịnị a na-asị na ewu ewu na-esukwu esukwu, ma asị akpọ mmadụ ewu, onye akpọ mbe bụ onye na-awa aghụghọ na-egeta ahụ wee kpọọ ya.